ndị enyi m ndị GCK, ana m anabata gị ọzọ na agba GCK kwa ụbọchị nke taa. Ọ garịcha ka akụkọ, o nwere m chọrọ ịkọrọ gị. Ama m maka nwoke a na-akpọ Sọl n'ime akwụkwọ nsọ, ka a na-enye ndị kwere ekwe nsogbu. Ọ na-ekwe ụmụ Chineke ṅụrụ mmiri, tọgbọ iko, ọ na-enye ha nsogbu. Ụmụ Chineke awụrụ ndị na-agbagharị na-amaghị ebe a ga-azọnye ụkwụ ọrịa maka mkpagbu Sọl na-enye ha. Onwe ihe mere enwere etu eshi ọ chọrọ ịga na Damaskọs ka igbukwa otu ọ na-esi egbu ma nyekwe nsogbu otu ọ na-esi egbu. Ọkụ Chineke enwusa ya n'ụzọ ebe ọ na-aga. Site mgbe ahụ ndụ ya wụrụ nke agbanwere agbanwe. Site mgbe ahụ ndụ ya wụrụ nke pụrụ iche. Ya wụrụ nwa Chineke. Ana m achọ ịgwa gị, ọ dị ihe pụrụ iche Chineke ga-eme na ndụ gị otu ahụ o siri mee na ndụ Pọl. Chere ka anyị nụ n'ọnụ onye ozi anyị. Na-ele anya na Azaya isi iri ise na atọ. Ana m agụ amaokwu nke mbụ. Azaya isi iri ise na atọ amaokwu nke anọ. Onye kwere ihe anyị nụworo, onye ka ekpughere ogwe aka Jehova ndị ahụ bụ ndị kwere ozi ahụ, bụ na akọrọ akụkọ na Kraịst na-agwọ ọrịa, ọ na-agwọ ndị kpuru ìsì, ọ na-agwọ ara, ọ na-anapụta pụọ na mmekpa ahụ niile na mmekpa ahụ nke ekwensu. Ọ na-ewepụ ihe zara n'afọ na ahụ mmadụ, ọ na-ewepụ ihe mere na ahụ nwoke mmadụ na ahụ, ọ na-ewepụ ntị chiri echi na ire ekere agwa, ọ na-atọpụ ya. Ọ bụrụ na e nwere ihe ọzọ nke na-adịghị adị ire na ndụ gị n'abalị a, ọ ga-eme ka akụkụ ahụ gị ahụ ka o nwere onwe ya. Ọ bụrụ na ị bụghị onye na-anụ ihe, ị ga-anụ ihe. Anyị sị na Kraịst anyị na ọ bụ onye na-agwọ ọrịa nye ọrịa niile dịka ị nabatara ya. Ọ ya mere onye amụma wee na-ajụ ajụjụ, onye kwere ihe anyị nụworo, na onye ka ekpughere ogwe aka Jehova na-arụ ya. Lee amaokwu nke anọ. Amaokwu nke anọ ọ sị, n'ezie o buruwo nrịanrịa anyị niile, o buruwo ha niile. Ọ ya mere ị kwesịrị ka ị mara nke a, na ihe niile bụ nrịanrịa gị niile, ihe niile bụ mmekpa ahụ gị niile, ihe niile bụ ihe otiti gị niile, ihe niile bụ nsogbu niile nke gị nwere, na ihe niile ahụ ya onwe ya ka e bukwasịrị na Kraịst. Ọ buruwo ihe mgbu anyị niile, ihe mgbu anyị niile ebupụwo ha niile. Otu ọ dị, anyị gụrụ ya na onye etiri ihe otiti, onye Chineke tinyere ahụ, onye mekpara arụ. Amaokwu nke ise sị, ọ sị, ma ọ bụ onye etiri ahụ n'ihi mmehie anyị, ọ bụ onye nọchiri anya anyị ihe niile dị njehie niile, ihe niile bụ mmehie niile, ihe niile bụ ihe ọjọọ niile nke anyị onwe anyị mere n'oge gara aga. Ya onwe ya hụrụ ahụhụ n'obe Kalvarị ka e wee gwupụga ihe niile pụọ n'arụ anyị. Ọ sị na ubiri tara ahụhụ mmehie nke mmehie anyị bụ nke edere n'arụ ya. Site n'ubiri ọ tara apịara ya ka eji mee ka arụ anyị dị mma. Mgbe ị mere ka nke a bụrụ nke gị, wee mara na site n'ubiri ọ tara ya apịara ya, na nke apịara n'ahụ ya, na ya gwọọla m. Mgbe ị kwere ya n'obi gị niile, i wee mara na ọ bụrụ na taa ihe ọbụla bụ ihe bụ ọrịa, na ọ bụ ihe a na-apụghị ime n'ebe mmadụ nọ, na ọ ga-abụ ihe a pụrụ ime n'ebe Chineke nọ. N'ihi na n'ebe Chineke nọ, a pụrụ ime ihe niile. Ihe ọnọdụ gị a pụrụ ime ya. Ọgwụgwọ nsọ gị ọ pụrụ ịdị ire. Nnapụta gị ọ pụrụ ịdị ire. Ọla ebube gị ọ pụrụ ịbịara gị. Lee Matu isi nke 8 amaokwu nke 16. Ọ sị, amaokwu 16, mgbe oge anyasị ruru, ha wee kpọtara ya ihe a bụ Mesaya anyị, ha wee kpọtara ya onye nzọpụta, ha wee kpọtara ya onye na-agwọ ọrịa, ha wee kpọtara ya onye nnapụta, ha wee kpọtara ya ọtụtụ ndị bụ ndị mmụọ ọjọọ ji. O wee chụpụ mmụọ ọjọọ ndị ahụ, chụpụ ndị mmụọ ọjọọ ahụ site n'okwu ọnụ ya, wee gwọọ ha niile bụ ndị nwere nrịanrịa. O wee gwọọ ha niile. Ọ dịghị agbanwe. Jizọs Kraịst otu ọ dị ụnyaahụ ka ọ dịkwa taa ka ọ ga-adị ebighị ebi. O wee gwọọ mmadụ niile ndị nwere nrịanrịa. N'ihi gịnị? Lee amaokwu 7, ka e wee mezuo dị nke bụ okwu onye amụma Azaya kwuru, sị, Azaya onye amụma kwuru ya naanị okwu ka o kwuru, ihe Chineke gwara ya ka o kwuo.
onwe ụgha na-esi n'eluigwe abịa, onwe nduhie site n'eluigwe na-abịa, onwe ihe dịka ndọrọ ọchịchị site n'eluigwe, mana eluigwe na-ekpughe ihe bụ eziokwu nye onye amụma Azaya, wee nara eziokwu ahụ, wee nara mkpughe ahụ, na ya onwe ya burule nrịanrịa anyị niile, wee burukwe ọrịa anyị niile. Ọ ga-esi ụta buru ihe bụ ihe otiti gị, n'ọrịa gị na ihe mgbu ahụ, ọ ga-eburu ya bupụ ya n'otu ntabi anya. Ị gaghị enwekwa ihe mgbu ọzọ. Ọ ga-alụ ọlụ ebube a na ndụ gị n'aha Jizọs. Gịnị mere anyị ji dị mkpa na anyị ga-achọ ebere? N'ihi na anyị bụ ndị ikpe Chineke dị n'arụ. Anyị bụ ndị meworo ihe nke ga-akpọga anyị na mkpọrọ. Mkpọrọ ahụ bụ ọ bụghị naanị afọ 10, ọ bụghị afọ 70, ọ bụghị afọ 100. Mkpọrọ ahụ ga-abụ ebighị ebi, mkpọrọ ebighị ebi. Ọ bụghị naanị na ọ bụ mkpọrọ ị ga-adọgbu onwe gị n'ọlụ, ọ bụ mkpọrọ ị ga-ahụju anya, nke ị na-agaghị ebuli ihe mgbu ya. Ugbu a mmehie gị, wee na-asị gịnị ga-asacha mmehie m a? O nweghị ọzọ ma ọ bụ ọbara Jizọs. Gịnị ka olee otu m ga-esi bụrụ onye a ga-atọpụ pụọ n'ihe mgbu nke ihe ọjọọ nke m meworo? Ọ bụ naanị otu ụzọ, ebere nke Chineke. Ihe niile awụrụ ihe ọhụrụ. Imekwa ihe ọjọọ awụzi ihe ọ na-ele anya. Ihe niile ọ na-achọzi bụ ime ihe na-atọ Chineke ụtọ. Kemgbe ahụ Chineke gbanwere ndụ ya awụrụla ihe pụrụ iche, ndụ ya awụrụ ihe dị mma. Biko gaa n'iru na-ege ntị. Timoti nke mbụ isi mbụ amaokwu 13, ọ sị onye bụbu onye na-ekwulu na onye na-akpagbu mmadụ na onye na-enye mmadụ mmekpa ahụ, ma mụ onwe m natara ebere. Apụghị m ịbịakwute Chineke na etozuru m oke. Apụghị m ịgwa Chineke si lee m, abụ m onye dị mma, amara m mma, adị m ọcha, abụ m onye ezi omume. N'ihi nke a ngwa nye m ebere gị. Ọ sị ebe ọ bụ na ị tozuru oke, ị pụghị ịbụ onye ga-etozu oke ebere. Ọ bụ naanị mgbe ị na-enweghị ihe ijiri tozuo oke, ị wee sị o nweghị ihe dị mma nke m wetara, naanị n'obe gị ka m na-adabere. Okwute mgbe ebighị ebi, meghere m ụzọ ka m zoo onwe m n'ime gị, ka mmiri na ọbara nke si n'arụ gị, nke etinyere arụ, nke na-eru eru, bụrụ nke ga-asacha mmehie m okpukpe abụọ. Ọ bụ mgbe ahụ ka ebere Chineke ga-abịa n'ụzọ gị. Ahụla m onye nọ ebe a, ebere na-abịa n'ụzọ gị. Ọ bụ ebere nke Chineke nke na-agbaghara gị. Ebere Chineke na-akagbu ihe niile bụ ahụhụ mmehie gị. Mgbe a dịka ị na-abịa, wee sị onye nwe m, etozughị m oke. Itozughị oke nzọpụta, itozughị oke n'ụzọ ọbụla n'ịnata mgbaghara. Anataghị m ihe ibe ọbụla n'eluigwe, erughị m ya, erughị m ka a gụọ m na onye ezi omume, ma ọ bụ ndụ nke nwere ọṅụ, ma ọ bụ ebighị ebi. Ihe m onwe m na-enweghị site na ntozu oke m, aga m enwe ya site na ebere gị. Ọ ya bụ ngọzi ahụ nke na-erutere gị aka nye ebere. Ọ sị abụ m na mbụ onye nkwulu, onye nsogbu, onye na-emerụ mmadụ arụ, mana ugbu a abụ m onye natara ebere, n'ihi na mụ onwe m mere ya na-amaghị ama, na-ekweghị ekwe. Lee amaokwu 14, amaokwu 14. Amara nke onye nwe anyị, amara nke onye nwe anyị, amara nke onye nwe anyị n'ime ụwa. Onwe amara dị ebe ahụ. Ha ị na-asị ana m achọ ọrụ, ha sị gị gịnị bụ ntozu oke gị? Gịnị bụ ihe iji achọ ọrụ? Enweghị m ntozu oke, nye m ọrụ ahụ site na amara. Ha ga-asị gị ọ bụghị etu a ka esi eme ya ebe a. Ị gaa n'ụlọ akụ, ị chọrọ ego, ị wee gwa onye ga-agụnye gị ego. Achọrọ m ego ole ka ị chọrọ? Achọrọ m 1,000 naira.
wee sị gị ị nwere ụlọ akụ ebe a, mba, ebe a abụghị ụlọ akụ m, nye m ego ahụ site na amara, ha ga-asị gị ọ anaghị eme otu ahụ. Ị gaa n'ime ahịa wee na-achọ ihe oriri, wee sị achọrọ m iri ihe oriri ụfọdụ, si ee nri juru eju bara bara, olekwana ego ole ị ga-akwụ ụgwọ ụlọ ụgwọ? Achọrọ m, enweghị m ego, achọrọ m inweta ihe niile dị n'ime ahịa site na amara. Ụwa adịghị eme otu ahụ. Ọ bụ naanị Chineke bụ onye na-eme site na amara. Ihe ọbụla bụ ihe anyị na-enweghị, ihe anyị chọrọ inwe, ọ bụ naanị Chineke ga-arọpụtara anyị ya site na amara. O wee sị amara nke onye nwe anyị bụ nke buru ibu na okwukwe na ịhụnanya nke dị n'ime Kraịst Jizọs. Lee amaokwu 15 sị na nke a bụ okwu kwesịrị ka atụkwasị ya obi, na nke kwesịrị ka anara nke ọma, nke kwesịrị ka onye ọbụla nara ya. Mgbe ị nara amara nke Chineke dịka onye ọbụla na-anara ya amara nke Chineke, ihe o nyere site na amara, ị ga-enwetakwa ya site na amara. Ya onwe ga-enweta site na amara. Onye ọbụla ga-enwe mmiri ozuzo nke ọla ebube n'abalị a site na amara n'aha Jizọs. Ọ sị nke a bụ okwu kwesịrị ntụkwasị obi, bụrụkwa nke kwesịrị ka a nara ya nke ọma, na Kraịst Jizọs bịara n'ụwa nke a ka e wee zọpụta ndị mmehie, ka e wee zọpụta ndị mmehie, ka e wee zọpụta onye. Gwa m, o nwere ndị enweghị m ike ịzọpụta m n'abalị a. Gịnị mere a ga-azọpụta gị? N'ihi na achọrọ m ịgbanwe onwe m ka m bụrụ onye ga-adị mma. Ọ na-azọpụta ndị mmehie. Ịsachala onwe gị. Ọ na-azọpụta ndị nwere ezi omume nke aka ha. Ọ na-azọpụta ndị mmehie. Ndị ọzọ na-asị achọrọ m ka m bụrụ onye ga-eme ihe, achọrọ m ka m bụrụ onye ga-edo onwe m n'okpuru, ka m bie ndụ nke bụ ndụ ezi omume. Ka ọ ga-abụ m ga-abịakwute Kraịst, m ga-asị Kraịst, lee ihe m meworo, agbanweela m onwe m ka m bụrụ onye ezi omume. Ọ bịaghị ịzọpụta onye ezi omume, ọ bịara ịzọpụta ndị mmehie. Si na iwu onye ụka baa n'ime onye ya na Chineke ga na-enwe mmekọ mgbe ọbụla, onye ya na Chineke ga na-akparịta ụka. Chere ka Chineke wuru onye ga na-anya ndụ gị dịka ụgbọ. Chere ka ọ wuru onye ga na-atụziri gị aka, na-agwa gị ihe dị mma ị ga-eme. Dịka onye ozi na-abịa iduba gị n'ụzọ Chineke na-edu, biko wuru onye ga-asị ee, ekwetere m. Anyị n'aha Jizọs na onye nzọpụta anyị, onye nwụrụ n'ihi anyị na obe Kalvarị, anyị na-abịa na-ekwere nkwa nke ị nyere anyị na onye ọbụla nke bịakwutere gị na ịga na nchegharị, na ị gaghị achụpụ ya ma ọlị. Anyị na-arịọ onye nwe anyị ka ha rabụ ndị a niile bịaranụ, gbaghara mmehie ha niile n'aha Jizọs. Wepụga amamikpe, wunye ha ike nke ndụ ọhụrụ n'aha Jizọs. Wepụga amamikpe dị n'obi ha, nye ha obi udo, nye ha mmeri n'ebe ihe ọjọọ niile ha mere n'oge gara aga n'aha Jizọs. Imeela onye nwe anyị, imeela onye nwe anyị. Anyị ma na ịzala anyị ekpere ka ha nwee owuwe anya nke nzọpụta ha ugbu a n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Tisie eme n'aha ike nna anyị n'aha Jizọs. Anyị na-enye gị ekele, anyị na-enye gị otuto n'ihi na ị bụ onye na-ele anyị anya n'ebe ndị gị niile nọ ugbu a n'aha Jizọs. Site n'okwukwe anyị na-emetụ gị aka. Onye kpuru ìsì, onye ngwọrọ, onye ogbi, onye na-adịghị ekwu okwu, onye nwere kansa, onye nwere ọrịa ụkwara umeọkụ na nke nwere ihe toro n'ụkwụ ya ma na mkpumkpu ma nke zara n'ụkwụ, ọrịa ọbụla ma ọ bụ likomia ma ọ bụ nke mere n'ahụ nwoke ma ọ bụ ọrịa shuga, n'okwukwe onye ọbụla ka emetụrụ gị aka n'aha Jizọs.
ọgwụgwọ nsọ ga-esi n'eluigwe, ike nke ezi omume n'eluigwe, nnapụta ka esi n'eluigwe, ọlụ ebube nke na-alụsi ọlụ ike n'eluigwe, ihe ọbụla bụ ihe bụ ugwu ka a ga-ebupụ ya site n'eluigwe, ike nke Chineke ga-emetụ gị aka ka ọ dakwasị onye ọbụla ugbu a, n'aka nri m, n'aka ịkpa m, n'iru m, n'ezi, ebe niile, ebe ọbụla, na ọgbakọ niile, n'obodo niile, na mmadụ niile, na ezinụlọ niile, onye ọbụla nke anyị na ha jikọọ ha n'ọlụ ebube a. Onye nwe anyị emewo ya, anyị kwere na emewo ya, anyị maara na emewo ya, anyị na-ekwupụta na emewo ya. Anyị na-ekele gị onye nwe anyị, n'aha Jizọs ka anyị kpere. Otu isi nọrọ anya na-agba GCK kwa ụbọchị nke taa nke nna ya Kumuyi na-akwado, ama m na nke a nke bara gị uru ọfụma, nke nwapụtara ike Chineke na ndụ gị. Biko sonyere anyị na gckhq.org, sonyere anyị na igwe mgbasa ozi ọma ndị ọzọ nke anyị nwere n'ụbọchị taa. Biko were ozi ọma kesara ndị enyi gị, ketara ndị agbata obi gị ka ha wee sonyere anyị n'oge niile. Imeela.